Igbo ekene m unu ndị be anyị eji m n'aka na si mma ọ ka bụkwa nwa unu nwaanyị Ngozi Mmadụ onye nkụzi Igbo gị na Igbo Amaka TV Igbo niile asị m ka ọ dịrị onye ọbụla na mma. Anyị abanyegoro n'afọ 2021 dịka kalenda nke ndị ọcha si wee dị unu mana anyị amụbugo maka afọ n'Igbo nya bụ ọ bụ na isoghị hụ na nya bụ ihe nkụzi na-enye anya na the description box m ga-etinye link ị ga-eji wee fụ ka ọnwa afọ ndị Igbo si wee dị. Afọ ndị Igbo afọ ọfụ ndị Igbo na-ebido na Febụwarị ya bụ ọnwa abụọ na nke ndị oyibo oge ka ndị Igbo ji eme emume afọ ọfụ. Mana dịka o si wee dị anyị abatagonu ngwanụ n'ihe afọ gara aga afọ 2020 anyị kwụsịrị na agba nke 12 ya bụ 12 series. Ebe a ka anyị ga-ebidokwe tata. Anyị ga-ebido na agba 13 ya bụ the 13th series of our learning. Tata anyị ga-amalite ebe anyị kwụsịrị mechitele ebe anyị kwụsịrị anyị kwụsịrị n'ịkpọ nri dị iche iche ya na ụzọ dị iche iche esi ahazi ya. Nri ndị akpọrọ ikpeazụ bụ ihe dịka ji, nduku ya bụ potato, ọna, ede, ogede ya na ụzọ dị iche iche a na-esi ahazi ya. Tata anyị ga-amalite n'ịkpọ ihe dịka akpụ, akịdị, achịcha kedụkwa ife ọzọ, agwa ya na ụzọ dịkwa iche iche a na-eji esi ihe ndị a n'ala Igbo anyị. Mgbakwanụ ka anyị hapụ igbu oge na nkụzi anyị, nkọwa ozi anyị, ka anyị banye n'ihe ọmụmụ anyị nke tata. Ịgbachala isi Igbo ka anyị bidonu na-akpụ. Akpụ so n'otu nri ka nri anyị nwere n'ala Igbo. Nri esi na akpụ enwepụtakwa na-erika o. Ịbịa n'ubi akpụ otu a ka ọ na-esi adị. Gwam ife nọ n'azụ na nne gị na-achị gị ọka ọkwa na akwụkwọ akpụ o. Ị nwere akwụkwọ, ị nwere osisi akpụ tinye n'ala, oge oyi aghọzi nri ịbụpụta ya na-echi ebe niile. Mgbe anyị abụpụta otu a ka ọ na-esi agbasasị ihe na-asịzikwa kwa osisi a ntinyere n'ala ghọọrọ m ụdị nri dị otu a. Oge ọ ya akazi dị otu a abịa wele emepụtabezie nri dị iche iche. Otu nri eji emepụta bụ garị. Onwe ndị na-emepụta ya n'ụzọ dị iche iche: garị ọcha, garị mmanụ, garị light oil, udo nke ọbụla isi wee chọọ ka isi wee chọọ nya bụ garị. Oge ọ ya aghọkwanụ garị otu a ka ezi ihe ọzọ ejikwe na-eme a na-aṅụ garị aṅụ. My favorite ihe a na-akpọkwa mbada garị, mma aṅụ ya ụtụtụ, ehihie, abalị afụka m ịṅụ garị n'anya o, alaikiri m ya. A na-ese garị ese nweli eme nni ya bụ garị na a na-eli ilinugo garị na ofe ọkwụrụ ya bụ my best garị na ofe ọkwụrụ eji ka nda wee sie ịmana ihe sigo m ife niile ihe enye m ụfọ nri abalị o. Nke a bụkwa akpụ a. Ogo ihe ọzọ ejikwa akpụ emepụta bụ gịnị? Ụtara akpụ a na-asụ asụ. Ndị ngwa anyị na-akpụ ya loyi alaikele m ụdị ya loyi. Otu a ka esi eme ya. Ịba ya na mmiri oluo, eyi ọnya, epekọ ọnya mmiri enwee sụọ ọnya wee ghọọ ụtara akpụ. Ọ na-akpụ ka esikwa emepụta mpata aka a na-eji otu a tị ya. Chimo ihe m na-eme isikwa na-erika na a na-ejikwa akụ nkịtị wee na-atị ya bụ mpata aka. Ọkwa na ofu akpụ anụnwa ka a na-esi wee na-ewepụta abacha ya bụ abacha akpụ a na-eji wee na-eme, a na-etinye n'ọgba wee na-eme African salad bụ abacha. Ọkwa n'otu akpụ a ka a na-esikwa ewepụta na akpụkwa ka a na-esi eme akara ji akpụ. Ịtanugie chokrom a na-ejikwa akpụ emepụta ụtụ akpụ ya bụ otu ọ dị gba akpụ n'anwụ. Ọ kpọchasịa nkụ kpọsie ike, ịkwụọ ya akwụọ dị in powder form. A na-esi ese. Ya bụ na ị chọọ ise nri ọka maọbụ gị na ihe etinye ụdị akpụ anụ wee see ya, ọ na-amakwa mma. Ọkwa na akpụ ka a na-esi emepụta starch. Ihe eji starch eme erika. Eji starch asụkwa akwa. Ịchọ ka akwa gị sie ike maọbụ ihe dị aṅa, a na-esekwu ya ese welikwu ya wee mee gịnị wee lie nri. Ngwakwanụ ka anyị gaa n'iru n'ihe ọmụmụ. Makana nkanyo, kanyina quality ni hanyo.
maka na nkanyi bụ nkanyo. Igbo amaka, Igbo atoka, Igbo amaka, hey, Igbo atoka. Kịta anyị abatago na binsi na-acha n'ụdị dị iche iche. Ka ekwe ihe a na-akpọ binsi n'asụsụ Igbo. Binsi ihe a na-akpọ ya bụ agwa. Chetakwa na Igbo na-asụ n'onu o nwere ike ọ bụ na o nwere ihe ọzọ ndị obodo unu na-akpọ ya mana ife nji wee malụ binsi bụ agwa. Ịbịa na ihe dị ka binsi na ihe yilie ọ na-adịcha n'ụdị otu anụnwa ka ha ncha na-esi ya adị ya bụ ọ dị otu ọ na-agbagwoju m anya ọ mgbe a gbawara ya nwee fụ mkpụrụ ya nwee malụ nke bụ nke nna m na-akọ binsi mana ọ nara aka ebe o buru ibu so otu binsi ọ na-akọta ọfụma bụ nke a na-akpọ fịọ nya bụ nke anụnwa mana anyị ejiri ike eli oge anyị pere mpe maka ọ nara atọ ụtọ ọ nara atọ anyị ụtọ nke a bụ akịdị. Chetakwa na ekene onye akịdị onwe n'ike wee mee gịnị wee gwọta ọzọ. Ndị Enugu steeti ma anyị ọfụma a na-eji akịdị esi nri dị iche iche onye ka ha na-eji eme ayaraya. Ị na-anụ maka ayaraya ndị Enugu steeti site na akịdị. Ịbịazie na binsi bụ agwa kedu ihe ejigasị esipụta na binsi ka a na-esi esipụta moi akwa ya ma m na nne bụ nri na-amasị gị nke ọma ọ na-amasịkwa m ọ na binsi ka a na-esi esipụta moi akara ọ na binsi ịsasị anya kwọ anya enwepụta akara na bred nri ndị obulu ịtacha anya otu a ị na-aṅụ sọsọ mmiri gị na igo nri ọ jirozikwa okwu nke ụbọchị ya akara n'aka m mgbe nke anyị na anya bụrụ Indomie generation ihe aka anyị na-eji emenu nri ụtụtụ. Agwa na ogede ụwa pọpọ ọkwa ifo ka ọ dị ilisie ya otu ị na-aṅụ sọ mmiri na-alara ụla. Agwa na ji nke a na-amakwa mma n'ụdị nke ngwakwa na unu afụgo na nri anyị erika ka anyị ga nne ikpeazụ anyị enwelu maka na oge anyị na-emezi kwalapụ bụ ọkpa. Ị na-anụ maka ọkpa otu a ka mkpụrụ ọkpa na-esi adị. Ịbịakwa bịa n'anya ịfụ na ọkpa yibekwala ụmụ agwa ha na ndị otu enye bụ binsi na ọ dịkwa ka mkpụrụ binsi ọkpa Enugu ndị Enugu na-esi fina si aha araghị ya abịa hazichezie mkpụrụ ya oge a ga-ejizi bịa kwụọ ya see nye nwelie emeli nri otu a ka ọ na-esi adị. Ịchọ ilie sọsọ ya ṅụọ mmiri ọ na-agbado ume. A na-elikwa ọkpa na akamụ ọ na-amakwa mma nke ukwuu iji enwe ṅụọ akamụ. Ọkpa na koku ebe a nọ ngwa na Igbo bụ Igbo ebe a ka ihe ọmụmụ anyị keta ya bịa n'isi njedebe. Ọ ya adịkwa oge ọzọ anyị ga-ewetara unu series of learning. N'afọ a anyị ga-agba mbọ ịgbado anya n'ihe anyị na-eme nya anyị agbani ka ike anyị ra mgbakwanụ nyelụkwa na anyị aka tibanye aka ọ bụla itinyebere aka ma gbasakwa ozi a ka o nwee ike ruo ndị Igbo ndị ọzọ arụ. Igbo nwe m ga-emesianụ.